Ndị Igbo ekele m unu. Biko ozi a m ka na-ezi chọpụtara m n'ikwu eziokwu na ụfọdụ ndị ejighị ewe na-akpọrọ ihe. Mana ihe ndị a ka na-ahụ na ihe ndị onyonyo anyị na-ahụ na-eme ka anyị mara na ekwesịrị ka anyị na-eti mkpu a na-etisi ike. Akwụkwọ nsọ m na-agụ otu kwuo ma ha ga-anụ ma ha ga-aghara. Ihe ejikwa na-ekwu ihe a bụkwa nke ndị ga-anụ n'ụwa na ndị na-agaghị anụ ga-anụ. Ma ọ bụghị mgbe ọbụla agha ga-ada enwere ndị agha ga-eri. Ọ bụ iwu na onye ara ga-anọrịrị n'obodo mana ya esikwala na ama mpụta. Ihe m ji ekwu ihe wee bụrụ ndị niile na-achị na anyị na-eti mkpu, anyị na-achọ itinye ọgba aghara n'etiti agbụrụ na ndị Yoruba na ndị Igbo ma ndị Hausa na ndị Igbo maọbụ otu obi gị na-agwa gị. Ọ bụghị ya nwanne mmadụ. Onweghị uru m ga-erite na m bịara gbatinye ọgba aghara n'obodo bi n'udo n'etiti ha. Ihe gbasara ndị Igbo na Lagos, ọtụtụ olu ekwuola ya. Echetara na Febụwarị ka m mara ọkwa si ya biko na a ga-agba ahịa ọkụ. Ọra ha ahụ some part of ahịa ndị ahụ mgboro aha wee gbaa ọkụ. Ụnụ hụrụ mgbe emechaa dịka ịgba ahịa ọkụ kwụsịla, ha ebidozie demolition. Gwazie gị na ụdị building arụ na Alaba International that n'ụlọ ahụ dịcha ha mma na ihe mere ha ji che ka ha demolish ka ha mezie ya n'ọwụ shanty ọwụ substandard. Mana ajụjụ m jụrụ mgbe m na-agba na demolish ndị na-aba mba ndị Igbo akpọ ndị Igbo ahụ ọjọọ ele ha ji ga-arụ ụlọ ahụ ebe ahụ ọwụ naanị na Alaba ka ụdị ụlọ na-edu standard nọ na Lagos. Ebe gara ike ebe ndị Hausa na-ere ahịa ahụ ụlọ ndị ha na-arụ ebe ahụ. Ebe ndị Yoruba na-anọ na-emeri ha ahụ ụdị ụlọ dị na ebe ahụ cha Lagos. Akpaghị ya aka ọ na-Alaba ka gara aga wee. Nke bụ eziokwu bụ na ndị Igbo asị na unu akarịala. Ọ n'ihi ọnụọgụgụ unu buru ibu mere unu bịa eme elekshọn unu ezu vootu awere onye nwe Lagos kụọ ya riri na vootu ya wụọ ya n'ala. Ọ na-eme ndị Igbo kọsụrụ that problem. So ihe a na-ewe ha ezigbo iwe. Ha achọghọzi unu na ụbara mmadụ na Lagos. Ha chọrọ ka ụnọ laa. A na-ama na asị n'ụlọ unu ga-asị mba akwawa Naijiria na-eke ihe chọsị ime ka frustrate unu ndị ga-ala ga-ala. Onye asị lakwana be nna ya onwekwara ihe ọjọọ ka e mere ya. Kedu ihe anyị ga-eme n'ọnọdụ a? E nwere vidiyo ihe onyonyo m hụrụ abalị gara aga ebe nna ekwu iwu anyanwụ onye isi ndị ọhaneze ndị Igbo na-ekwu na a ga-achọwazi onwe ha so ndị Igbo lọtawa na ihe a chọsịrị bụ ka a diversify ya ka arụ international market na the 5 Igbo steeti. Mgbe m nụrụ vidiyo a obi tọọ m ezigbo ụtọ. Mmadụ egrup ya dị ha ala prosperous ebido nyeme ha nsogbu enye ha nsogbu. So now o wele m anya na oge ruole mgbe anyị ga-ama we're not telling our people to come home. We're telling our people to diversify. And you see, from my I want to diversify, reach one without telling him how to do it. It doesn't make sense. So what I have done now, I have now established Ohaneze Ndi Igbo, what you call international market in all the state, in every state capital. This international market, I got one already. I am with 200 hectares of land. Can complimented? Can we that the whole place? My first video. Now all the states of Igbo. Would they end the international market in that computer market, any type of market I went I get replicated on the 5 Igbo states. This is the vision and don't be the go. So me remember video biko iburu onye Igbo ịnọ na Alaba ịwụ chairman ndị Alaba achọ m inwe biko ndị ji number for chairman ndị Alaba ka anyị bido ka anyị discuss ka anyị join aha na otu ndị ọhaneze ka this particular dream ka ọ wụ reality. Then nwere ọdọ thing mụ na ya ga-akpa ka anyị discuss on this. Nwere ọtụtụ ihe ndị na-apụta na ọ bụrụ na ọ bụ onye na-ekwe ha na ya na-ebusa anya agha nsogbu adị maka ya nye m tinye m phone number ya ka mụ na onye akwuo onye chairman ndị ahịa niile dị na Lagos
achọrọ ka m na-enwe ka m nweta their nọmba ka m na ha kpaa biko ọ dị mkpa inweta ihe onyonyo a tụsaa ya ka ọ gaa viral. Echiche na-echere ndị Igbo buru ibu megide anyị. A sị ma na Abuja na ụlọ karịrị, agha ọzọ ga-abido na Abuja very soon. A ga-eji nwe ike wee buo ndị Igbo agha na Abuja gbasara ụlọ obibi unu. Ndị enyochasị ọfụ ya ga-erivoke ya ekwugo m ya bifo ebe ya let ya mgbe m na-arụ kepụkepụ na ọya ka a chọrọ ime Abuja minista nkwuo ya o mezuru ụta m chikwuo ya na ihe ndị ọ na-erivoke ahịa ndị mmadụ agha na-abịa na agha ga-abịa. Ọnwụ ga-enye na ndị Awụsa bụcha agha a na ya eji ike dowe ọnọdụ ha n'ihi na unu ma otu wike si alụ ọgụ ya. Ndị a na-abịakwa m n'Igbo n'ihi ọma na unu na-ewere iwe na sọpọtụ bụ nwanne unu. Ị chọrọ ikwere gị ikwere, ị na-achọghị ikwere. So ihe m ga-ekwu ya bụ agha na Lagos na on nke Abuja na kwara abịa. It's coming. Ma nke mbụ m na-agba ama gị masị gị na God told me God not mgbe m mara ama m ntị ya bụ ọgwụ na mmụọ Chineke gwara m achọghị m bịa kele maka ịhụ masị prọfet abịa m ka ọ bụ onye agba ama agbago m ama follow the instruction ya dị mma. So biko m na-ayọ aga m eche nọmba ndị chairman niile Dumota ahịa Alaba dị ahịa niile ndị Igbo jupụtara majority ndị Igbo nọ biko ọ ma achọ ka mgbe socha ọ bụrụ na chairman ha bụrụ onye Igbo ama eniri inweta the contact ka mụ na ya kpakane ka anyị discuss ọhịa. Unu ga-echefula enwere vidio m mere unu mgbe gara aga ka ndị maga mahụ vidio ha. Vidio m mere gbasara Tunde Bakare ebe ha gara mee meeting megide ndị Igbo. Tunde Bakare wee jụwa ha sị unu ọ na-ekwu na ndị Igbo jụrụ ejuru ọkwa ndị ukwu unu ma resịrị ha ala ha bịara nara unu ala by force akwụ unu nyere ha ala kedu ihe na Chikwu ka m play that video here ezukọ ihe ka nọ na recording. Let me if I can get that video for you ka unu gekene some part of that video. I was at a meeting a few days back last week, and they said, the Igbos, we must find a way of checkmating them. I sat there in the midst of them, and the man said, you are not even saying anything. I said, what is the offense? He said, they are bought everywhere in Lagos. They are buying and buying. And I said, when they came with gun and shot your people, or your people collected money for the purchase. Baba looked at me and said, why are you like this? I said, I'm like that. Did your people sell to them? But they brought hand on your life. O doro m anya na unu jiri ntị unu wee nụ ihe Tunde Bakare na-ekwu. Otogo anyị aka mere ihe onyonyo a na ọ na peji m na YouTube. Agbara most of this kind of video ndị a mere agbara ya okwu na Facebook. I deleted some of them, and I thank God for YouTube. So you got a YouTube, you got no information. Most of the things that they move, but I barama ha. So him didn't queen here about actually with the phone number. All the market leaders in Lagos can you make any meeting? We need to plan and start relocating. Can happen in a main video. Can happen action. Or we hear social media. We need action. We need action. All the very important. Because share them this video. Koluto onye ọbụla kwesịrị koluto aka. I support and encourage you can do and haji shike na ayanda plan here. We are strongly behind them. We are working with them. Let's see how it goes. Ndị Igbo kudo nke Chineke chara ọnụ. Ndị a na-ebu agha na-emegharị vidio na-eweta ọgbaghara n'etiti ndị Igbo n'ibe ha. Ọ wụghị aka anyị na-ediri ugbu a. Onye ajikọ ndị ụka mekwere nke a. Ndị ọwụghị ụka problem anyị now. Our problem now ndị Yoruba ji anyị aka ọjọọ. Ka hapụ dị na-agba onwe anyị wụọ. Mana n'otu ihe jikọtara ya ọnụ IGBO. Ihe kwuo Igbo kwenye ọwụ ndị Igbo niile na-ekwe. Chetakwa na imebewe anya ebewe. Iwe nwanne ya na-erikwa n'ọkpụkpụ. Chere na aka ka anyị ga-emezie n'ala Igbo kudochianụ. Aka mbụ nwanne unu bụ Joe Vika na-ekwu. Udo dịrị m ọnụ. Ka nkelekwa unu. This is Joe Vika Television. Joe Vika Television, poised to reach you with the truth.